Chineke mekwere ndị nke ihe ebere n'ọnọdụ a akpọgokwe nkụ December bụzikwe next week 1 naira ejighị m ma nri nke ọnụ adịghị godi mma na-eche mma Chinechere m jagodi dai n'ihe nke a na-agba m gharị ihe nwere bara uru m ihe onye nwere bara uru imekwa anya na ihe December dịzikwa amaghị every year since m nụtara gị every year na December na-ada m mberede amaghị m asị m na ebu bad luck mana every year na December na-abịazi m na mberede amaghị m ihe bụ ihe nke a mekwa anya na December business week ụmụazị anaghị ebe akwa Christmas azụ ma nke a na-echegoro m ihe anyị ga-eri ogodo n'ọnụ mana o nwere arọ nchọ ka ntụpụta onye anyị mụrụ ụmụ 9 onye anyị mụrụ ụmụ 9 ka anyị were ofu ma ịbụọ jee bite ego Jesus is again could have killed a lot of people. anyị were ofu ma ịbụọ jee bite ego ka December wee kwụkwọ ọgbụgba anabe nna m amụlọkwa m ihe ikwuru anọbọsị nzebere okwu anụkwa m ihe ikwuru ka anyị kpụrụ ịbụọ ma ofu jee bite ego ịkpọrọ ịbụọ na ofu ọnọdụ esi n'aka ị na-akpọ m naka yakịrị vidio ka ị na-ekpọrọ ịbụọ na ofu jee bite ego naanị ka ebe ome na-asị complete 12 kama mmeju nwa mbite ego zoro wediri gị bite n'ego nụ onye akwụọ ya zero wechere ka ị wee nata ị na-atụ ebe megide nke ị na-anọgide ka ị nọta afụgo m ana m enwe plan cheki ebe ọsọ January to December nwa mbụ ịgbapụta uwe webe ịbịala nwa m kama m na-ele nwa m lee gị nụ maka na ịmechago ihe ịbịala afụgo m na plan gị afụgo m na plan ọmọdesi ite anyị na-agba ya kịta bụ ele nwa m ọma nlekwara gị ọma nlele gị ọ bụ na ihe zụtara nwa nne gị nwere ezu ọfa nne gị nwere ezu ụmụ m kpatara ha bara m uru karịa gị imechago ihe bịara ọhụrụ ịbara m ị na-agba Krismas ọgba Krismas gbaba